Ndị Boko Haram karịrị mmadụ 82 akwọgbuola onwe ha na Borno Steeti. Ndị onyokomite anyị mere ka anyị mata na ya nwa bụ ọgụ ibirikata dapụtara n'etiti ndị Boko Haram na ibe ha. Ihe selitere ya nwa bụ ọgụ bụ na onye isi ofu otu dị n'ime Boko Haram nụrụ kepukepu na e nwere ndị osu imi n'ime ha, o were gbagbuo mmadụ 7 bụ ndị Boko Haram si na mpaghara Buduma. Oge ihe dị otu a mere, ndị Boko Haram si na Buduma werezie hụ ya dị ka ọgụ dị n'etiti agbụrụ na ibe ha, na ogbugbu e gburu mmadụ 7 ahụ bụ iji wee kpochapụ Buduma. Ya bụ ihe mere nnukwute ọgụ ji wee tajiri n'etiti ndị Boko Haram na ibe ha. Otu ndị Boko Haram nụrụ ọgụ ahụ bụ ndị Boko Haram si na mpaghara Hausa, Fulani, Kanuri nakwa Buduma. Ya nwewe ọgụ m na-agwa gị abụrụ ọgụ nne na-agbara nwa. Ọgụ ahụ tara mkpọ nke mere na egbe na ụta nazi ejere ibe ha ozi. Ọ bụ ya nwa mere na isi mmadụ 82 dara n'ala. Ihe ogbu onye akpa ntị ji wee kwupụtara ụnụ ihe nke a mere ụnyaa gara aga bụ ka ụmụ akwụkwọ nke gụsịrị mahadum na-akwado ịga ofufe na ala nna ha Borno Steeti mara na obodo ahụ abụkwaghị ofe nkufu, ka ha gbado anya ha ọfụma ma kekwe nkwụcha maka na akụkọ maka akụkọ dị ntị njọ. Echetakwara na m mara ọkwa gbasara NYSC n'abalị 2 gara aga banyere ndị kọpas na-akwado ịga Borno Steeti. Ekwuru m sị na ndị gọọmenti etiti amaghego iwu nke ha tiburu na o nweghị onye kọpa ga na-aga ofufe ala nna ya na Borno Steeti gbasara gbuo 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 nke na-eme n'obodo ahụ. Kamgbe afọ 13 gara aga, o nwebeghị onye kọpa tinyere isi n'obodo ahụ. Mụ onwe m amabeghị ihe kpatara ndị gọọmenti etiti jiri mahepụkwa ya bụ iwu n'oge ugbu a. Na nchịkọta akụkọ, achọrọ m ichetara gị ka ị nyara uche gị dịka akpa gbasara ọgbaghara nke na-eme na Borno Steeti. Gị nwawa onye kọpa, ekwekwala ka ha were isi gị chụọ àjà n'obodo ahụ. Ị bụrụ nwa afọ Igbo, mara ihe nke ị ga-eme na atụnye gị n'obodo Borno Steeti, kwechiri ịga n'obodo ọzọ. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.